Igbo bi n'ọwụwa anyanwụ ekene m unu. Kene udo, kene ngene, kene nwoke, kene nwaanyị, kene enu, kene ana, kene aja ana na ndị ichie, kene gị onye ọma na-ege m ntị. Wee na-ekwu si dozibe obodo ka obodo dị mma. Onye si na ọ dịrị ya mma ya mee ya n'azụ. Ọmụ bụ Chinwatakwa Akụ, Nweziọma Mbala wee bịa ụwa. Mụ na-akpọ mmụọ niile na-ejeli Igbo ozi tata sịwa gbagote ya bịa tụọ nzu na ọmụ nọ na mmanwụ. Igbo be anyị na nke tata ya ji wee bịa bụ ikwu amarọ ibezie. Anyị bụ Igbo na-ekwu na-asị na omewara ma chi ekwe na onye ụta atana ya. Mana mmụọ bụ Chinwatakwa Akụ na-agwa gị tata sị gị na ọ bụrụ eziokwu. Nneti na mkpu kpụrụta oche gị nso ka ntụpanye gị azụ na-esi m olu wee nata. Ndị be anyị tupu anyị na-agbapụ ya ọsọ, o nwere ohihe nsị ka m lụtụla anyị aka n'obodo anyị ya bụ Naịjirịa. Iji maatụ, onye ọbụla nwere onye dịka nde naira 8 n'ụlọ akụ ya ka arụ a bidosi nwere ike na-achị azụ ugbu a ka ị weta nde naira 8 gị wee gboo mkpa. O nwere ike ma egbonwunara gị mkpa nde naira 5. Ọ bụla ọnọdụ obodo a debere anyị. O nwere amụsụ karịrị nke a, o nwere ụmụnna dị karịrị nke, o nwere ụchụ karịrị nke a. Mana ka o si na-adị, ya sị na enwere ihe dị iche n'iru enwe na onogbo. Amaka orimiri ebu ibu na ụgbọ ka eji aga kpatara o ji bụrụ sọ azụ ụgbọ ma iwe orimiri na-ekwu. Ekwuo gịnị na mkpịsị aka niile ama nra. Mmadụ niile ama mbụ Ata Eze, mmadụ niile ama mbụ Obi Kubana, mmadụ niile ama mbụ E-Money, ọbafa. Mana ọ bụrụzi ya bụ na mmadụ ga-akwagide baro maọbụ tigide okwute maọbụ tagide afọ maọbụ yogide nri wee nwụọ. Enwere ike na-asị mana kedozi ndị ga-eti okwute, mana kedozi ndị ga-ebu blọkụ. Ọ mmadụ ga-eme ya, mana ọ nwere onye edebere ya n'ọya ọ ga-emegide wee nwụọ. Otu o si kwesị bụ na mgbe ọbụla onye luru, o nwere ka nwoke esi wee nọdụ ma mmadụ nwere ike esi wee nọdụ. O nwegodo ihe ọ bụ ya ka ị na-eme obere oge bụ na ị na-emedoro gị anya, isi na nke a pụọ gbagoo n'ọzọ. Ndị na-eso gị n'azụ abịakwa were ọnọdụ a isi na ya wee pụ. Otu a ka o si aga. Nwere onye emebele ya na ọ ga-anọgide n'ofu ebe gaa na ọ nwụọ. Ọ bụrụ na ọ nwụọ onye anyị ji ọnọdụ ya akparị amụ, mana ihe ka anyị chi ije wee kụzi ka anyị malụ ebe nya bụ mmiri si ebe a na opi ụgbọgụrụ. Ndị be anyị, o nwere ụzọ ihe ịtọ ọ bụ ya na-akpata ọnọdụ ọbụla mmadụ dị ndụ nọ n'ụbọchị tata. Ụzọ ihe ịtọ ka ọ dị. Ụzọ ihe ịtọ nke izizi bụ ọnọdụ obodo. Ọ dị ka nke a nju amaatụ ọnọdụ obodo. Nke abụọ bụ ebe mmadụ si ebe ụwa, dịka ngurube be nna mmadụ maọbụ ihe onye ọzọ mere ya maọbụ ebe onye ọzọ si wee jeti ihe. Nke ịtọ bụ ihe mmadụ metere onwe ya, ihe mụ na gị metere onwe anyị, ihe metere onwe gị, ihe mụ bụ Chinwatakwa Akụ metere onwe m. Adị m ekwu maka ihe dị be nna gị, nke a gbasara m. Ihe m na-ekwu bụ ihe ị metere onwe gị, nke m metere onwe m. Ọ bụrụ gịnị? Ọ maka ya ka anyị ji wee bịa tata. Ihe mmadụ ya emetela onwe ya oge eji bụ na ọzọ ọkpa ofu n'iru ọzọ ịbụọ n'azụ rili nne. Ọnya ka anyị si ka anyị tinye ọnụ tata. O rili nne, mana ọ nwere ili ọ bụ onye bụ isi sekpụ ntị n'ebe ọbụla ị ga na ị ga-afịa ya, ọkachasị n'etiti ndị ntorobịa. Ka anyị tinye ọnụ na ya. Nke izizi bụ mmadụ ịgba ama asị. Enwere ike mmadụ asị ya Chinwatakwa Akụ ịgba ama asị. Onye ọbụla na-agba ama asị na-ebutela onwe ya nsogbu. Maka mgbe ị na-agba ama asị megide mmadụ ibe gị, nwere ike ọ bụrụ na ọka iwee were oke lulie, nwere ike ọ bụrụ na ọka iwee narị ya egi ya, maọbụ ka e wee megide. Ịmago ihe dị iche iche dị otu a. Iluzo na mụ na gị na-agbarịtata ụla n'ụtụtụ. Ọ bụ na ndị ụka nzukọ nsọ Kraịst maọbụ ndị omenala otu ọbụla onye si kwado na-agbọtata ụlọ ụtọ kenechi okike. Nke a bụ ihe izi. Nke abụọ, ọyọ ka iwe elide akọna ya. Nke ịtọ, na onye nọchieli ya ụzọ isi ebanya na ya. Otu anyị isi ekpe ka onye ọzọ si ekpe. Onye si nke ya gana, onye si nke ma gana nke ya ma nga. Otu anyị si ekpe ka onye ọzọ si ekpe.
mara na mmụọ niile abụrụ onye ọbụla nwere ihe anya na ya so wee bịa ụwa. O nwere ike ọ bụrụ na ndị nwere ikikere ikwupụ okwu o mee ozugbo maọbụ ọ tezi aka ọ bịa na mmezu, ọ bụrụ ụdị onye aka eji agba amasị maka na nwatakịrị agbara ya na iwe mee iluzi na onye na-atụ mmadụ bụ mkpịsị aka na ịtọ na aba atalị azụ maka na ihe ọba na-emere ubi na-emere ọba. Ya bụ ịmara ụzọ isi agba amasị emegide mmadụ ibe gị ka ị kwụsị ya na o nwere ike ọ na-enye gị nsogbu. Nke abụọ bụ ụmụ ikorobịa ka nke a na-agalụ maka ndị na-edina ọtụtụ ụmụ nwanyị. Idina Nkechi tata, echi idina Chinyere, nwanne echi idina Ifeọma, Njideka gafee utu ekenye gị, nwoke nke utu gị eriri. Ịmara na arụ nwaanyị bụ ebe nchụaja ka ọ bụ ọlta ka ọ bụ. Ọ bụrụ sọsọ ya ka a na-ebute na mmekọ nwoke na nwaanyị. A na-ekekwa okike mmụọ na mmekọ nwoke na nwaanyị. Ma lụzie nwaanyị bụ mmụọ ntikpọ na mbibio, nwaanyị bụ mmụọ ụchụ maọbụ onye bụ mmụọ uwe ọkpa n'iru ebu a na-azụ ka idina onye nke a konye gị, onye nke enye gị, onye nke enye gị, onye nke enye gị. Isi kote ebu ọgba ya ụmụnne m. Gị nwa okolobịa uche gị dị ya malụ otu isi eje. Ọzọ nke ịtọ na-ebutere nwoke nsogbu bụ idina nwunye mmadụ. Nke a bụ ebe ọ jọsi ikpokwuo. Ị na-edina nwunye mmadụ ajọ ife ka ọ bụ. Nwaanyị emele ego n'isi tụọ nkwụ ọkụ naanị kpọọ aja ana na ndị iche be nne ya, kpọọ mmụọ niile na-ejelu ha ozi n'igwurube be nne ya. Ndị mmadụ abịa gbaa aka ebe ka gị bụ nwoke egwukwe gị. Nwaanyị na-akpọ mmụọ niile dị na be nne ya si asoro na onye dị otu anaba ebe ọ na-eje ije dị kwuru buru anya ya n'ive na mmụọ na-agbalị ọgụ. Gị bụ nwoke nenesịa onye dị otu a si na ịbụ ọzọ plini ego n'India, aka Lupuana na Malaysia, ije na-edina nwaanyị nọ na di. Ị mara nnọọ akala aka gị ka ị na-emechu. O nwere ike ọ dịghị ka na-ekpatago ego n'inwego ihe niile mmadụ ya eji bụ mmadụ, ịnụgo nwaanyị, lụọ ụlọ ayala zụọ ụgbọala ebe niile, ego enwe n'ụlọ akụ karịrị akarị, mụta nwa, mụọ nwoke, mụọ nwaanyị. O nwere oziwe ọ dịghị ka ọ na-eme na ịnafelugo. Mana ị mara na ofekara abịa ụwa na nkịtị. O nwere ihe mmadụ na-eme na-ebute ihe eji eme ya. Ka o si na-adị, o nwere ike ọ dịghị ka ịgbanarị gị ya mana ọ dị gị n'ọbara. Ndị na-eso gị n'azụ ya ata afọ, ịtazi afọ ya ụmụ gị ya ata afọ ya. Ụmụ ikorobịa be anyị, onye nwetara onwe ya n'ụdị ọnọdụ a idina nwaanyị nọ na di ya nwepụ aka enwe n'obe tupu ọwa aka mmadụ. O nwere ihe ọzọ ndị mmadụ na-aghọtara n'idina nwaanyị nọ na di ya. Nwaanyị nwere ike ya na di enwe nsogbu, di ya gbaa ya alụkwaghịm maọbụ nyanwa gbalụ di ya alụkwaghịm, onye ọbụla ọ bụ ya gbara ibe ya alụkwaghịm. Ọ dịghị ka na ọ nọrọzi na di ije na-edina ya, ọ bụrụ eziokwu. Ngọ ka dị n'isi nwaanyị a, ọ nọ na di mgbe ọsọ ọbụla idinago nwaanyị nọ na di. Gaa ya na-akwụchi ego ngọ bụ na nwaanyị afọ anọrọzi na di. Uche gị dị ya maka ijiri aka anyị na-adọtala onwe gị agbalị. Nke ịnọ bụ abụmọnụ nne na nna. Amara m ihe mmadụ ya emegide n'ụwa nne mụtalụ gị maọbụ nna mụtalụ gị abụọ gị ọnụ. Amara m ihe ọ bụ nya ya akpata ihe dị otu a. Ndị be anyị na-asị na nwata kwudolu nne ya kwudolu ndị gboo, mana ọnwa na-ebutelu nne oche na obi alụsị na amava na-etu ndị mmụọ. Onye nọlụ nne ya nso ọmalite na-emene. Otu a ka ọ dịkwa na nzukọ nsọ Kraịst na akwụkwọ nsọ. Iwu nke a bụ ọ dị m ka onyenwa bụ sọ iwu nke nwere ihe nrite. A sị sọpụrụ nna gị na nne gị ka ndụ gị wee too ogologo. Otu a ka ọ dị ebe niile. Ihe ọbụla mmadụ megidere n'ụwa nna gị maọbụ nne gị wee bụọ gị ọnụ, ọ na-ebutere nwoke nseke, ọ na-ebutere nwaanyị nseke. Itinye ọkpa na abụọ n'iru, ịzọọ ịbụ a n'azụ. O nwere ife imegidelu n'ụwa ka ị gbanarị ya. Ọnwụgodo anwụ ebe a ka ọ ka gị njọ, wepụ aka na ya. Onye ọbụla ma na ya na nne na nna ya dọrọ na mma nke tata, jee chọọ otu ị ga-esi emezie. O nwere ihe imegide ka
ka ọ ga-alụ gị. O nwere ike ọ bụ na ọsọgodi gị bụrụ prezident ma gọvanọ obodo a taa ọ ya enwerịrị ihe ọ na-eme gị n'arụ, ụmụ gị ya eketa oke na ya. Nke ise dị na ya bụ mmadụ ịkwafu ọbala, igbu mmadụ, ọchụ. Ọzọ bụ abortion, iwepụ nwa. Nke a bụ nnukwute alụ, akpụ alụ. Onye ọbụla nwetara onwe ya n'ụdị ọnọdụ a malụ na ọ melụ nsọ ana. Ọ na-ebutere mmadụ nseke, ọ na-ebutere mmadụ ndachi azụ. Ị na-eme n'iru, ọ na-eme n'azụ. Ihe ndị be gị na-emegasịa nke ga ama nga, ọ dịka nke gị apụrụ iche. Apụta na-asị omewara ma chi ekwe na ọ bụrụ omewara ma chi ekwe na. Nke a bụ iji aka gị wee metụla onwe gị. Ị ga-eje kpụọ alụ. Ọ bụrụ na ị kpụsị alụ, ikwuo ihe ime tupu ọ gaba. So onye ọbụla ma na ọ nwetara onwe ya n'ụdị ọnọdụ a, ya jee chọọ ya ọ ga-eme onwe ya. Nke isii bụ mmadụ ịnefelu ndị ichie be nna ya anya. Nke a bụ ebe nsogbu dị, maka ụfọdụ ya bụ apụta asị gị na nwere ihe jikọziri ya na ndị gboo na ọ gago. Mana ndị be anyị na-asị nara arapụ isi aka agba oriọm. O nwere ihe ọbụla imegide n'ụwa, mmụọ nara agbalị isi ọsọ. O nwere ihe imekata ka nke a ka ị gbanarị ya. Ọ kwesịrị ọ dịkata. Onye ọbụla obodo niile ma ka fa na ndị gboo ndị ichebe nna ha si eme. Nke na-agba m anya mmiri bụ na ụfọdụ ndị bụ ndị na-ejiri efi wee kwa nna fa. Nke a na-etigbu mmadụ, onye a nwụọ ozugbo. Ejiri efi wee kwa nna gị, mana ịkpata gị ego, ije olili ma ije mmemme, ị na-akpọnya ndị mmadụ efi. Ọ na-etigbu mmadụ. Afụgo m ebe o tigbu mmadụ. Ọ kwesịrị ọ dịkata eju ese malụ. Ụmụ obodo na-akpọ ibonye efi nna, ije bonyelụ nna gị efi, ndị nna fa nwugolo anwụ, ibonye efi nna. Nke a sokwa n'ihe na-enye ụfọdụ ụmụ ikorobịa nsogbu. Ọzọ, nke a dị m ka nke ịsaa. Ọzọ na-ebutelu ndị ntorobịa ofu ọkpa n'iru ebu a na-azụ nseke ndachi azụ bụ ịgba alụsị ọkụ. O nwere ike ịpụta n'ezinụlọ anọkata asị na ezinụlọ anafe ejebe ego ụka. Ọ bụrụ ihe ọjọọ ka ọ bụbụ ije ụka. Bụrụgodị na iwu na-achị obodo anyị bụ Naịjirịa, o kwulie na mmadụ nwere ikikere okpukpe nke ọbụla sọrọ ya. Mana mara amalụ na asị na nwa mmụọ emegbune nwa mmadụ, ma nwa mmadụ emegbune nwa mmụọ. Oke jere na akpa dibịa ka ihe na akpa dibịa ala igbu oke. Mmadụ nọkata ihe ikwudo ịpụtara ụwa, ịvụ alụsị maọbụ arọbi na-agụ debe nna gị, ịjụrụ ese, ije tinye ọkụ, ọgba ọkụ. Ibe anyị nọ ihe dị na ya bụ na ụzọ tụsịa ndị bịalụ mgbalụ na ugoli anọdụ anị kwaba die. Onye gbasịa alụsị ọkụ omesi ọkụ jụọ na ese ndị ọ na-eme ihe tata karịrị akarị. Anara agba alụsị ọkụ. Alụsị abụrụ osisi nkịtị, ọ bụrụ arụ aja. O nwere mmụọ n'ebe anara agba mmụọ ọkụ. O nwere ụzọ dị iche iche esi ọ bụ na alụsị debe nna gị ma arụbi na-agụ na ịchọrọzi ya, mana onye bego unu nsogbu, mana unu mejọrọ ya, mana o mejọrọ unu. Otu ọbụla o si na-adị, ọ bụrụ a na-agbara ọkụ. Ya ajụ ese, o nwere ka esi eme ya. Igbu na-alụ, igbupụ ya ebe ọbụla o so ya bịa. Ndị a na-adọ ya na mmiri, ọ bụrụ ya ekwube ebe a, mana ọ bụrụ ịgba alụsị ọkụ ga-azọpụta gị. Otu ọbụla o si na-adị, jụọ ese, o nwere ka esi eme ya. Ọ na-ebutelu mmadụ nseke, ọ na-ebutelu ịgbanarịrị ya. Ihe ọbụla ọsọkwa gị mee ịgbanarịrị ya. Nke a bụrụ nwere ụdịle ekpele imebe 40 days na 40 nights ka ịgbanarị ya. Ịgba alụsị ọkụ, ikote agbalị, gụnwa bụ nwata gị na ya ga-eme ihe. Ihe ọzọ na-enyekwa ụmụ ikorobịa nsogbu bụ mmadụ idina ọbalị ya na-amara ama. Onye ka ọ bụrụ onye nnukwu nna ji gị na ya. A na-adị ekwu ndị na-edina nwanne fa, nne na nne ejikọ maọbụ nna jikọ fa na ya. Mana ihe a niile bụ ụfọdụ ndị nna ka anyị na-atọ ụta. Gịnị? Mmadụ ga-anọ na mba ihe ruru arọ 5 maọbụ 6. Ihe anatara ọbịa nna gị, ịma mbịa mitin. Ụmụaka ama mma ndị bụ ụmụnne ha, ama mma ndị bụ ndị agbata obi ha.
ebe ihe a na-emekarị bụ ndị pụrụ n'ote aka mana nke a bụrụ amara ama ada ekpe a na-ekwu ka anyị esi wee kpụọ alụ ndị emere eme nwa mkpi a na-achụgharị mmiri n'ike anyị akpụ ya na alụ ka ọ bụ n'ịma ma ọ na-ịmara ọ na-ebutere nwoke ovu ọkpa n'iru ịbụ a n'azụ ọ na-ebute nseka ọ na-ebute ụchọ ihe dị iche iche ihe akpụ alụ tupu ọ gabalụ gị ọ gasịa ọzọ na-esote bụ ịgba ndụ mmadụ ịgba ndụ ọ bụrụ ịgba ndụ nke mmadụ na-abụ ịgba ndụ onye egwu n'ibia nọ ọ dịka ndị na nwoke na nwaanyị maọbụ nwoke kwe nwaanyị nkwa na ọ ga-anụ ya maọbụ nwaanyị kwe nwoke nkwa na ọ ga-anụ ya faje gbaa ndụ lacha ọbala taa ọjị mee ihe ndị ọzọ echizi anọkata nwaanyị afọ ndị ka mma solufa gaba maọbụ nwoke apụọ mba ruo ebe a chọrọ onye ọzọ mana ịgba ndụ ibili onye ọzọ mgbọsị afọ ịdị n'ala onye ọzọ ka gị na mmadụ gbasị ndụ ịkpọrọ ya jee nụọ bụrụ ndina nọ na ijelu bụna gị bụ nwoke na ije eme ego nwaanyị a maọbụ na nke nwaanyị na-abịa eme ego gị mana ọ nwere gị na ya gbalụ ndụ mbọsị a ka ịkpatalụ nkwa arụ ngwele ya bịalụ gị olili o nwere ịkọtara ya ịgba ndụ ọya ọzọ na-ebutelu ndị mmadụ nsogbu nke ikpeazụ nwere ike ibutekwalụ ndị ntorobịa nsogbu ma nwoke ma nwaanyị mmadụ ịgba ọsọ oku akpọrọ ya akpọ ọgụ oku ịgba ọsọ oku mmụọ onwe ka ọ bụrụ na ụdị ụka ọ n'ụdị omenala agbatara ya n'ọsọ ijechagode mba Amerịka ihe anata osogide ya bụrụ na onye isi ala Amerịka nyelụ gị ọrụ nye gị ọkwa o ga-edunata gị egbu okpukpe oku akpọrọ gị jee n'oju ese na anya aka nri na aka ekpe ị ga-afịa ojulu ebe niile arachụ mbekwu n'ike oye fenu mba ọma mfenu ị ya agbanata mana yọbachi gị mgbe ha na-anata ka ọ bụ na okere wee mebiri gị ife abụgo m ndị ọkwanyere isi na ana ndị mebili ife mana ọ bụrụ na nwata mmalụ chie ya ọ dịka ọ na-emeli ya ọ na-agalị ya mana ọ nara agalụ ndị ọzọ ibe anyị nọ mụ bụ Chinwatakwa Akụ anyị si na ogologo okwu adịrọ n'ụka mgbede ka anyị na-ekwu bụ ka edozigbo obodo ka obodo dị mma anyị na-ekwu na-asị onye mmalụ nke ọ na-eme na-adịrọ mma anya wepụ aka enwere ihe ndị ọzọ ga na-ebutelu mmadụ nseke mana ya kwuru taa bụ nke mmadụ ji aka ya wee metala onwe ya ịtụlezie n'uche gị ịmalụ nke ime ịmalụ nke ọ bụ ya ka ị na-eme ma nke ị nọ na ya ugbu a malụ nke ya ewepụ aka na ya yọbachi gị maka na ya niile abụrụ nke a na-ekpete na ekpele ọ bụrụ nke olive oil ọ bụrụ nke sheri mamama o nwere nke ọ bụ na ọjị ka ị ga-eji wee jee yọọ mmadụ mgbaghara nwee nke ọ bụ alụ ka ị ya akpụ ọ dịsị n'iche n'iche onye malụzia nke ọ bụ ya ewepụ aka n'ime anyị na-asị unu ka emesịanụ daalụnụ o